nwunye aka na-achị Anambra steeti ma bụrụ onye ahụ chọpụtara otu nnọrọ onwe ọ bụghị gọọmenti nwe bụ Healthy Living with Nonye Soludo Oriaku Nonye Soludo agbapego ugbo nke o gwupụtara na a ga-amalite n'okpuru ọchịchị ime obodo 21 enwere na steeti a yanakwaziri amụma ịdị na-emesagharị ahụ nke a ga na-achịkọbazi kwa izuụka ọbụla n'okpuru ọchịchị ime obodo a. Nwunye aka na-achị steeti a bụ onye mere mmemme a n'isi ogige okpuru ọchịchị ime obodo Idemmili North bụ Ogidi ebe ọ nọ wee kwupụta na na-atụ anya na amụma a bụ nke ga-ebiri ọkụ na-egbughị oge ọbụla. Atụmatụ a kpọrọ Healthy Living Garden Program bụ atụmatụ maka obodo dị iche iche ebe kansụl ime obodo niile ga-enweta nkwado site n'aka otu nwunye gọvanọ anyị bụ otu na-esonye na gọọmenti ka ha wee malite ugbo ha na mpụga sekretarieti niile enwere na Anambra steeti. Ọ bụ ndị a zụrụ azụ nke ọma na kansụl ime obodo ndị ahụ yana nchịkọba ndị nwunye ndị meyọ kansụl ime obodo ndị ahụ bụ ndị ga na-ahụ maka ya. Ihe ndị a ga na-akọpụta na ugbo ndị ahụ gụnyere tomato, kukumba, karọt, kabeji, ose na-ekpo ekpo, ose na-acha akwụkwọ ndụ, pumpkin, sweet corn nakwazi aṅara, nchụanwụ, kọrị na ihe ndị ọzọ dị iche iche. N'okwu ya ọ ga na-eguzobe ya bụ mmemme, nwunye gọvanọ anyị kwuru na kansụl ime obodo ndị ga-esonyenu nwedebere ọnwa 3 ịmalite ahịa nke ha bụ ebe a ga na-ere ihe ndị a kọpụtara n'ọnụ ala karịchaa n'ahịa ndị ọzọ dị iche iche.